Ndị nọ n'ụlọ ọgbakọ omebe iwu Anambra Steeti edega akwụkwọ degara Managing Director, Anambra State Waste Management Authority, ASWAMA, na ọ ga-abịarị n'iru ụlọ ọgbakọ omebe iwu ahụ n'ọgbakọ ha na-adịbe enwe ụbọchị Tọzdee izu ụka, ka ọ kọwakana ihe mere eji wee makanye ego ọhụrụ ndị mmadụ ga na-akwụ maka ikpofu ahịhịa na Anambra. Ndị nọ n'ụlọ ọgbakọ anụnwa kwukọrịtara nke anụnwa na a ga-akwụsịgodo ya bụ ego ahụ makanyere ndị mmadụ ga na-akwụ maka ikpofu ahịhịa. Onye bulitere ya bụ okwu, maka na ọ dị mkpa dị nne, bụ onye na-anọchite anya Nnewi North Constituency na ya bụ ụlọ ọgbakọ omebe iwu, bụ Honorable Nonso Smart Okafọ. Onye nta aka bụ Chukwuemeka Modelim wetara anyị akụkọ a. Mgbe ọ na-enye nkọwa gbasara ya bụ okwu, Maazị Okafọ kọwara na iwu guzobere ASWAMA kọwara ego ole ndị mmadụ ga na-atụ dịka otu isi, na ya bụ iwu enyeghịkwa ASWAMA ikikere itinye ego na ya. Ọ kwararịrị na ọkwa ASWAMA mara na ọnwa Septemba n'afọ a gbasara ego ha tinyere n'otu isi a ga na-akwụ na steeti a bụ nke na-adabanyeghị na ya bụ usoro iwu. N'okwu nke ya, onye na-anọchite anya ọgbọnta nkwado Dunukọfịa, Maazị Lawrence Ezeodo, mere ka amata na mkpesa ụlọ nzukọ omeiwu steeti a na-enweta n'aka ndị mmadụ gbasara ya bụ nnukwu ego ASWAMA manyere na ihe gbasara otu isi bụ nke na-ahịa ndị mmadụ ahụ ịkwụ, bụkwa nke ga-eweta ihe isi ike na ndụ ha, ma kọwaa mkpa ọ dị na a ga-ewepụ ya bụ ihe, n'ihi na ọnọdụ akụ na ụba ala anyị bụ Naijiria ugbu a adịghị mma. N'okwu nke ha, onye ji ọkwa chief whip ụlọ nzukọ omeiwu steeti a, bụ Maazị Pete Ibida, onye na-anọchite anya ọgbọnta nkwado Orumba North, bụ Maazị Emeka Afọka, n'ogbo ya nke na-anọchite anya ọgbọnta nkwado Anọcha nke abụọ, bụ Maazị Ejike Okechukwu, kwukwara mkpa ọ dị na onye isi ụlọ ọrụ ASWAMA ga-awụchi na ụlọ nzukọ omeiwu steeti a iji kọwaa ihe gbasara o jiri mee ihe na-adabaghị n'usoro iwu guzobere ASWAMA. N'okwu nke ya, okwupụta okwu ụlọ nzukọ omeiwu steeti a, bụ Maazị Uche Okafọ, katọrọ ya bụ ihe ma gụpụta nkwekọrịta ụlọ nzukọ omeiwu steeti a nwere gbasara ya bụ ihe. Site n'ụlọ nzukọ omeiwu steeti a, abụ m Chukwuemeka Modilim.